today. And so I chicken the Chukwu for this opportunity. I chicken the Enugwu Ukwu for the initiative family. He made such an ingenious project. It's even more beautiful. I am from Elon. The one people in elephant. Up and down. So my identity to this museum. So actually, well done. On behalf of His Excellency and my ministry, I got up with this exhibition, this museum, officially opened this museum. Yes. The essence of a museum, that is one of the most important things about this. And my ministry, the job of my ministry, we will create awareness. And in on Anambra, in on Imo, in on Lagos, based on that, and with the permission of Igwe, I opened and commissioned this museum, Isi Nri Museum, in the name of God the Father. In the name of God the Father, in the name of God the Son, in the name of God the Holy Spirit. Amen. Isi Nri Museum emerged from an amalgamation of the passion for advancement as expressed by the good people of Enugwu Ukwu. Where my progenitor, Dimori, was crowned king. Dimori got Unabife and Ekwalo. Allowed the son of Ekwalo. Ekwalo and Unabife were brothers. They were all sons of Dimori. So, if I never ancient Igbo writing. O gosili ebe anyị nọrọ Isi Nri Museum. Ofu ife dị mkpa bụ na ịma na ife a na-atalụ ụta ịna-anya ka ndụ anyị si dị n'ala Igbo. Ofu ife a na-atakalị ndị gboo ụta na ife niile anyị jebụlụ mmadụ ma ife eji mara ndị anyị bụ ma ebe anyị si ma ife anyị na-eme fuchele efu. O nwere nke a na-adodo ndị oyibo wetara ife a na-akpọ library wetekwe museum, mana anyị anara alụ onwe anyị, anara agba mbọ ka anyị doweche ụmụ ihe ahụ iji wee na-akụziri maka mmadụ ara atọzi atọ ndị kago nka bịa nwụrụ evulu ma amamife ma ife niile ha maara na wee na-akọwa na ọ dị mma ka a na-edowe ụmụ ihe dị etu a n'ebe ndị na-etote etote wee na-amụta dịka ndị oyibo si akpọ ya na our customs and tradition, cultural artifacts, ornaments, ife gbasara Igbo customs and tradition ma ife dịgwalụ mgbe gboo. Ụmụazị na-etogote etobịa ma ife niile a na-akọ akọ fables and stories abụrụ jos akọ na ọdụ ndụ ya ibe ngagharị ahụ a gaali onwe ụmụ ife edebegasị bụ ibe nrịba ama ma ndị dugwolu mgbe nwa ọ ya abụ ụmụazị togote onye nọkọta bụrụ sọsọ ịkpọ ụmụazị jee sinima ma ọ bụ na ọdụ ịkpọrọ ha bịa ebe a ịtụọ nke aka isi a na-ekwe maka a na-awụ ụfọdụ maka ndị amachara ọ bụ na ndị oyibo na-akpọ kuretọ n'ọlụ ọ na-akọwa ndị ọcha bụ ndị bịa megheri anyị uche anyị wee lụzocha ụmụ ibe niile anyị ji eke ike dịka n'Igbo ma n'obodo dị iche iche na-edowekwa nke ha ndị nke ha were na be anyị mgbe ha bịa dịcha na beba mana ebe a ndị Enugwu Ukwu wepụtagoro Isi Nri Museum wee dowe onwe ka anyị si na-agagharị na mba niile nwee nke be anyị afọ egbuo okwu ọ na-akwụkwọ akpa abọ mma ewee na-etecha ebe niile azụ ya anụ ife nrụba ama bụrụ ife ezigbo ife mere tata na be anyị ọ bụrụ maka mmadụ orike mana otu ahụ esi dịrị gawa mgbe ọhụrụ onye ọrụ na-ajijecha bata Enugwu Ukwu ịkpọrọ ụmụ wee bịa ebe a sịba bịa kana ka unu jee n'Isi Nri ịkọwara ibe na-eme wee mara ebe anyị bido maka na ndị Igbo si na onye amara ebe mmiri na ọmara ya anara ama ebe ọ kwụsịrị ụmụaka hinne maka ihe a bụ ofu ọrụ kwa
anyị nwa na-alụkwa ndị na-afụ maka ọgbakọ ndị na-elekọta akwụkwọ anya n'ụwa niile tinyere ọ bụrụ otu ọrụ ndị akwụkwọ nke ọha na eze ya ịma na-abịa n'ụlọ akwụkwọ enwechakwa ọba akwụkwọ mana nke ndị ọha na eze etinyere ka ọ bụrụ otu ihe ha na-alụ and amakwa m etu nke dị n'ime ọba akwụkwọ anyị etu ndị mmadụ si abịa na-enene ya atụmatụ a ha tụrụ amaka maka na ọ na-abụ onwe ụlọ akwụkwọ bịalụ inene maka ihe anyị nwere mgbe ọbụla ha lụrụ ebe ahụ o nwee etu ụmụaka si eme ifu na ụdị ihe a bụ ihe ha anaghị afụ n'ebe a mbịa kịta o nwee ndị mfụ ndị nke anyị enwehụ ihe ọlụ dịzila anyị kịta bụ na mgbe ọbụla o nwee ndị bịalụ na ọba akwụkwọ anyị ịfụ ihe anyị nwere mma agwakwa ha ka ha bịa n'Enugwu Ukwu maka na ọ dị mkpa etu a ha wetara one na one a ama m na mgbe dị n'ihu na ọ ga-abawanye udo Enugwu udo okwu ogene ọmanwụ okwu ogene ọmanwụ nwata jide ọkụ jide m ọkụ arụrụ ya mma ihe n'aka ohu ya emeriri asị ngị gama egwu nwe ya abịa marụ ka mkpọwa nna m ugogbe idue ịma na egwu olu ya anya obiri mmani na obi egbuwe emeghị ụzụ kpụrụ oge na-etuwe m ụlọ ahụ bi ya ohere ndị ya obi agwara gị agwa ka ọ marazị ya kedu ibe ihe eme nwa mmadụ isi ya ekwu n'okwu akara ụdị mmehie ka ọ okike onye obiri akụba ka ide m ọnụ akara aka mmanwụ ka ide erute nwoke obi ejere eje na obi anapụrụ ana mmanwụ dị mmehie obi asụrụ asụ ma obi ekekwuru igbo ụzụ ụkpụrụ oge na-etuwe m ụlọ ahụ bi ya ohere ndị ụzụ ụkpụrụ oge na-eme ego nwoke ibe ka ijebe ide ọga edochie agụlụ na-aba nkịta so obi nke nwanne agụlụ na-aba nkịta so obi agaracha mmanwụ dị mmehie erisisi n'ime oji chiwu ụkọchukwu ịma kemgbe n'ime oji chiwu ụkọchukwu o wee lụrụ oke ahụ Zamaba na-ewe iwe ka ịkpọrọ n'ogene ọnụazị ana odogwu na-aba mba ka ije kpọrọ n'ogene ọnụazị ana egwu okike mmanwụ bụ okpokpo ka ọ dịwazi ọnwa amadike nkebe anyị ka ije edute nwokwute Then in Enugwu, this is precious. Then we also have here, don't come there. This is our, when you know the symbol of authority, that's it here. Then look at this chair man, back in this one apart, you think of a man sitting in his compound. Look at the way he's dressed. Just shows you a man at this with his work, with his stick. Then of course, this one, of course, they have some relationship with this man. Yeah, so you also see, this is the man, and I think this is the woman. He has some kind of history. We don't know all that. This is the longest serving champion of the park. I don't know. You see, he was born in 1921, died in 1907.
So he reigned from 59 to 2007. He was Tabula. He was a nationalist. This place, it's supposed to be Ogu. You know, this site belongs to our people. That's not our people. So this is supposed to be his Ogu. Yes, I know. Ogu is like his outpost. Everywhere you go. You know, in the whole day, if you go to an Ogu, you must have it's called okay. So if you come here, you see there are several items. No, some place. In 1981, that's the equivalent. They were become connected to so here you can also learn about some of the old people here about this culture. This is the thing of God's father. You are not the way as a mention, that's the God of father. I don't know about all this. But the idea is to show the old era and this is the modern era. This is 2020. So you can see now when we repeat now more just to show how the culture has evolved over time. Yes. Isi Nri Museum is an architectural masterpiece. Inside the building is the traditional conference hall where regular seminars and lectures on Nri, Ndi Igbo, and other issues can be discussed and harnessed. Isi Nri Museum is proposed to become a modern tourist center by its aggregation of unique cultural fabrics of Nri history and the Igbo sociology. Oh, yeah,